Ụbọchị gara aga yesterday wụ 16th June 2025 till ụwa na-agwụ till ụwa agwụ bịa na njedebe a ga-enweghị ihe dịka June 16th 2025 never again. Anyị banye na taa ụmụ nwaanyị mụrụ nwa yesterday ụmụ ha eme na-ede old today. Ụfọdụ nwụkwara ụnyaahụ, ụfọdụ amụrụ ha ụnyaahụ. Otu amụnụnụ na-ekwu na somebody somewhere droga last breath ya. Some woman somewhere emeghị madam push. Ndị na-eje eje, ndị na-ala ala. Ndị m chọrọ bịawo ụmụ nwoke na ụmụ nwaanyị. Ị lụọla nwaanyị, ikekwe gị na nwunye ṅụ gbasara ngwa bịa kete. Ịwụ nwa okorobịa iji ego ịkpatala gị ịlụ nwaanyị mana ịlụbe nwaanyị ngwa bịa kete. Iwu nwa okorobịa nwaanyị mụrụ ṅụ nwa, ọwụbe nwunye ṅụ, ikekwe ya na ndị nwe nọ, ya na nwa ṅụ nọ ngwa bịa kete. Ị chụrụ nwunye ṅụ chụọ ya na ụmụ ya ngwa bịa kete. Unu lee akụkọ this lady, nwanne anyị nwaanyị aha ya wee Ịfụnanya, o onye Anambra. Ya na nna ya bi na America. This lady aha ya wee Ịfụnanya dịka akụkọ a si efegharị n'ịntanet. Nna ya rụrụ ọrụ oyibo na America, rụchaa retire ya. Government of America na-akwụ nna ya $5,000 every month. The man ọrọtakwara n'ụlọ ya. Ya sị ka ya lawa n'ụlọ ka kefuru afụfụrụ ụmụazị. Na Ịfụnanya nwa ya nata ego a o sendịara ya na gọọmenti kwụgakwana ya n'aka Ịfụnanya. Ịfụnanya na-esendịkwara na nna ya ego $5,000 every month. Ụmụnne m, ụmụnne ya aza gbakọlata mere ya meeting, palie ya gị nọ n'otu ọnụ ụlọ tụrụ m ha agbachikwute yuze ebe a gbotowa ya. Ịfụnanya nata gọọmenti kwụzie Ịfụnanya ego, Ịfụnanya ewere ego ọnụ send ya na akaụntụ nna ya, n'ihi na ọ bata na akaụntụ nna ya, nna ya ga-enwe access were ego mee ihe o ji eme. Ha ewere tie ngwa the manager ewe ego na bank, kwabaga this man n'ime ụlọ gbachi ụzọ jizi aka ha na-aga ewere nwe ego. Ịfụnanya kpozie ka ya na nna ya kwuo na ha n'olu nna ya, a na-enye ya excuse agbagorola elu akụrụ gbago ala, akụrụ gbada agbada, akụrụ gbago agbago. Ọ gịnị ka this lady mere? For 6 good months ọnụ ha olu nna ya. Ya amaghị ga na plan lowa chọrọ nna ya lowa. Ka ụlọ rutere hụ na ọnụ ụzọ ụlọ nna ya ụmụnne nna ya werela aja gbaa everywhere, gbachisi ebe niile. Ka emechara everything, this girl ekwechiri na ya chọrọ ịhụ nna ya. Agbago elu ga rute lekwa ebe a dọwara nna ya bụ itowa ya. Nri orige nwoke rizi ka onye rịa gari obiri na ọcha. Ya agbarịa ewere nna ya dogere na moto ya move gashike gawa na embassy ga-emeziere nna ya akwụkwọ kpọghara ha ya gawa America. Rutekwa n'ụlọ ọgwụ America nye ndị ụlọ ọgwụ iwu that na nwanne nna ya nwere ike ịbịa ebe a na ihe ekwekwala smell ya bekata room nna ya ebe dewere nna ya n'ụlọ ọgwụ. Orudughị 24 hours o nyechara that instruction, akpọ ya na phone na nwanne nna ya ahụ nakwa hia. Nwanne nna ya ahụ agawa bụ documents lara elu la ala na force papa Ịfụnanya n'elu hospital bed, nwoke dị down na force ya ka ọ sign ya na the whole document ahụ okwu ebe ahụ. Mgbe Ịfụnanya bịara etiwe otu aka esi walk ọ dị anụ ọhịa out of the room. Ọ gịnị butere m ebe a? Nye butere m ebe a wụ gị onye nwaanyị mụrụ nwa na nwa gị nọ somewhere na-ata ahụhụ ebe ọpịọkọ. Gị wụrụ nwoke gị na nwunye ṅụ bi imega ọfụma, ị maara n'ime onwe gị na imega ha ọfụma. Gị wụrụ nwa okorobịa nọ na iruola ịlụ nwaanyị iji ego chọba ịlụ nwaanyị, gị na-agbakọ nkosa. Achọrọ m ka ịghọta that na problem this man awụghị ego. Na papa Ịfụnanya dị ndụ taa awụghị that $5,000 America na-akwụ ya, ọwụ ya denwere ya ndụ taa. Achọrọ m ka ịghọta ọfụma that na Ịfụnanya awụghị nwa this man, nwa nwanne ya nwoke. Ịfụnanya ha wụ one random girl ọ just help ọnụ ụzọ. Ịfụnanya awụghị nurse a na-akwụ ụgwọ ilekọta ya. Ịfụnanya wụ nwa ọ mụrụ and ọ naanị nwa gị, sọsọ nwa gị ga-ebute gị n'ure. Nwa ọ wụrụ na papa Ịfụnanya amụghị nwa, ikekwe o ji ụmụ mana ụmụ ya na ha bọndụ. Ụmụ ya enweghị ịhụnanya, ụmụ ya anaghị feel his pain, ụmụ ya achọghị ịma because of agwa ọ kpasọrọ ha mgbe ha na-eto eto. This man gara wụ onye nwụrụ anwụ. Ego ahụ siri bata ka o si etigere ya nna ya. Now ọ bụrụ na ọ wụghị nwa this man, ya wụrụ onye ọzọ nataga ego ahụ na-esendịgara this man, ọ gaghị abọda wee ịhapụ ahịa ha na America
bịawa after 6 months na ọnụghị olu ya, ọ gaghị eme ya. The only reason this girl jiri mee ya bụ because gịnị? Ọ hụrụ nna ya n'anya. Ọ bụ nna na ịhụnanya ịfụnanya nwere ebe papa ya nọ mere o jiri si no for 6 whole months na ọkwa ihe omeme ya anụghị olu nna ya. Ya ebuko flight bata na Nigeria. Ọ chọrọ ha enyi ya nwoke bịa na Nigeria, mind you. Ọ chọghị ọganiru nke ya bịawa na Nigeria. Onye ọ chọrọ bịawa na Nigeria wụ papa ya. Papa ịfụnanya kwanụ problem ya wụ ego. Ihe papa ịfụnanya rịa ga na-awụ weakness because of an old man. Ego awụghị problem papa ịfụnanya. Nwunye awụghị problem ya. Ihe ịfụnanya mere nwunye this man mama ihe ọ ga-emedewewu ọwụ nke na-adịghị reasonable enough. Ya sọ ọwụ ya $5,000 ga-ezuru ya iburu any type of woman ọ chọrọ. Na ka ọ na-azagazie call ikekwe enwere nwaanyị isi ekpe kushiri. Nwunye ya ga-enwe time na ọ na-abaiga plane. Ọ ga-anọrọ ebe until ejie eji na di ya nwụọna. And this type of man ọnwụgodu ha ga-ekwe agwa ya ọ ga na-ese ndụkwa ego ahụ. Ọ naanị nwa ya nwaanyị mana here na ọwụ nna ya not only sendịrị ya ego ahụ ọ nụghị olu nna ya ya ebuko flight lọta ka ọ bịa hụ papa ya. Ọ bụrụ na this man erase this girl na ọ dị ya na ndụ ya rụọ ọrụ ya dịka nna ya gbachigide zee nwa ya ndụ hụ mgbe ọrịa gara zee ya ndụ nọgidesie ike enwe ihe wụ the role of a father in a child's life. Ọ bụrụ na this man arụghị ọrụ ya ọfụma n'ime ndụ this girl enweghị ihe ga-eme ka ịfụnanya mee ihe o mere taa. This man gara wụ onye nwụrụ anwụ. For ndị na-asị ọwa ego ji ọrụ ego I hire nurses, I do this, I do that. You will not understand. Ihe anyị na-akọ dị izi enweghị ga-abọda na ọ na-aga ịmụ nwa. Ọ dịghị izi otu ahụ ishiri chee ya. Awụfushiwele ka ịwụrụ nwa okorobịa efewele vam ekpufushi ebe niile. Enwere nwa agbọghọbịa tụra gị ime na ọ gawara ga-ewepịa ụfọdụ ka enwere ụfọdụ amụọra na ha amụọra chọọ send ha achọghị ma ha gachili ike. A sị na agbaburu ndị echefu ọnwụ. Every day that passes never comes back again. Taa na ha agbala ụgbọala ya in a few hours na ụbọchị taa wụrụ ụbọchị gara aga. Ụfọdụ na-asị na nwere ihe mkpanwụ mkpata ka mkpata ego what is there? I hire a nurse, I do this, I do that. Mkpata ego ego ahụ oge na-abịa mgbe ego na-awụ problem. This man na ego awụ problem ya. The man rụrụ ọrụ ya dịka nwoke. This man rụtara ụlọ na village. Ọ rụrụ ọrụ mmadụ ịrụcha ọrụ every month. Kọntrị ọrụ ya na-enye $5,000 o ji ala ezumike nka. Nigerian pensioners enweghị erigo ụdịka ego ahụ ebe a. Ị gaghị asị this man agbahụ mbọ ka nwoke. Na ọ gbachara mbọ ka nwoke ọ gịnị zọrọ ya ndụ? Ọ wụghị ego ya zọrọ ya ndụ. Ihe zọrọ ya ndụ gịnị? Nwa ọ mụrụ. Your child is the highest retirement plan anybody can have on this planet Earth. Ile anya time nga agbadawa n'ozu gị ga-achọ gaa n'orphanage ga-emere nwa adopt. Raise nwa ahụ ọfụma zụọ ya dịka nwa ṅụ bond with nwa ṅụ so that n'oge ezumike oge nka ṅụ nwa ṅụ aghọrọ ṅụ ụkwụ gị ghọrọ ṅụ anya ṅụ gbata ọsọ mgbe ị na-ebe akwa. Lee ihe ụmụnne this man mere. Ụfọdụ ga-asị I have a brother na mụ na nwanne m dị na mma m nye ha ego ebe zụọ na m ha emere m ka emere m ha ka emere ha nke ọzọ mgbada nwa ha ga-ekwe hello igbugo oge. Make provision and have a child. Government kwuru ya that ma ịmụ nwa ijide ego gị ga-emere nwa adopt. Enwere so many ways to have a child. Make provision. Check your age ṅụ. Bido ugbu a chọwa ewu ojii. Ugbu a ike dị ṅụ. Ị hapụrụla nwunye ṅụ ụmụ ya ka na. Ị hapụrụla ụmụaka otu aka ka ọ dịkwa na nwaanyị. Mgbe ị na-efenishi hapụrụla di ṅụ ụmụaka wụsawara ụmụaka chọghị eto imote ha mere. Azi bighara ya ụmụ gị gashi ike. Otu ụbọchị ị ga-aghọta ihe mere nwa ṅụ. Ọ dịbekwa late. Gaa lee nwa ṅụ gaa lụọ ụmụ gị. Nwa okorobịa iji ego iruole n'ịlụ nwa gaa lụrụ ya ugbu a bido ịmụ nwa ṅụ zụwa ụmụ gị so that mgbe ike gwụrụ gị n'obi gwụ ṅụ n'ikpere gị nwee onye ga-elekọta ṅụ. Ọ nga ọha nọ m n'ọnụ.